arole ọkwa ife nne m gwalụ m akwa onye ka m gakọrọ ije ụwa lenu ka m si jee ije dị ihe okenye na-efu nwata rie n'ọjị nọma mfunata maka na onye kpọrọ ọba ya mkpọkọrọ n'ụwa ezi egwu anyị na-agụ na-ewekwa m iwe obidogo wewe m iwe maka na ife ndị agwa ife abụ kedu ife kpata na iji jebe na nke anụmanụ a kama ihe ezigbo mmadụ chọọ mmadụ zie ijebe ebe a ngwa kedu ife ọgwa oge iru makwara ma na nwoke awa anụ ọhịa efugo ihe mana eruru m ebe ahụ che na obi ga dị ụtọ na mbịara n'ụlọ ya nwoke a enweghị okwugwu elu okwugwu ala nne ya onene m ọgwa onye ogbu ọsọ nọdan misi nọdị a n'otu awụ n'ezi nwe kwugide ịma na ọ maka ndị okenye anyị ka nnatakwa n'oke nke anyị nwa gwakwana ya ama m mana o nwere ike ọ bụrụ na ị ruru imebe omume ndị ṅụrụ ihe egwu ahụ anyị na-agụ mgbe aha Ramblers ị nwunye ayo bebi ọkụ ọgwa ngwara ụna mụ na oge zu ọzọ aya ọkụ ya ọ dị Ramblers chetakwu ya chewe ya ka anyị na-aga ma egwu nke ibutakwa nke nchetara nke bebi lagide anyị ana anyị eje bebi lagide bebi lagide ọ maka nke ọ dị n'aka m ka anyị jee ebe ahụ akwanụmadede nwa m nke akwanụmadede akwanụmadede ịma ihe anyị na-aṅụ mgbe aha anyị baa na bọnkụ na kefela meso me ya si enyaminsi ya ide seti ikwu ndị mmadụ ịbịa ma niri na-ese ebe ha na-akpọ nchi ana m ata abacha ka m na-ata mụ na-ata ahịhịa ndụ anaghị ekwe nye gị n'ime lara ụlọ ịgwa ejikwa m ibe a na-akpa iwu aja okwu mmenye gị enwere nwa chịkachịka n'ọbịa ịchọ ka nwụdo anyị ngwa ọ na-enyekwa m mana ọ na-enye m mgbe eji wee sị ya nwoke nya na-ekwusibe ili ude elimeri a ka ude elimeri dị ihe a ị na-ata ọkpa ị na-eri osikapa ị na-aṅụ mmiri ọkụ ofu oge mmeri m mana ọhụ gbam eji eri ya nyewala nnaricha ya kpafụ anọ gị na ji hụ m na kpa ahụ ije eme gị polina ime na ole nke adị mma mana adịcha m mara ihe megara ama m otu ahụ na-eme m na-emecha m ka m adị ime ngwa ihe na gị nwe ugbula ka awụ o mere gị jem ụlọ ọgwụ abịa jem ga adị ọgwụ nwala n'ole ga ahụ nwala ama dị ebe ahụ nchema nsogbu ahụ eji m ụjọ biri ọkwa m were dị am eji m ụjọ biri ama bịa ebe ahụ bịa ahụ gị nna
Along galong. Aku mugushi. Eshimba na gisabe mungano. Abia do homo ati atro mpu mmemba twanya. Nna ga akwo. Atro mpuke. Nna ga akwo. Ewe mo ho ale kom jikwa nkukwo hola. Omo mo ha do gijikwa hola. Akwo gi kwa nam ni na bia. Ai kwa nam sin na ni na bia. I kwa nam ni na bia. Nya kwa do gi. Ni na jiwe. To ku na ba no obasa ham. Iye mo na wa no na di. Be le bu kita. Aha ma de. Na bu kita na ro fu no. Iya ho na ka no. Ale bi ji. Iya le na hu shi. O umi o ke ba. Ani bi na mo ko ke o. Ile ki mu, le ko ke mu je. Oh, isso aí mesmo, eu vou embora. Onye kam ga koriju walenu kam si JJD no afufu ekwem iyo kenye na nefu matari enoji no manfunata afufu ekwem Pakanonye poro baya pokoro no wa batobi welu ya webola fifi ya no wa Mary ene yinti nonu so pulune muli Mary Ali bi wa kriti nishi Mary Moke do. Ituli kom shi nuga hembo ga dikemma. Nda, yo banya imeri ipelam. Yo banya imeri. Ipelamuri, e mo hotu bo no imeri ipelam. Obuto ko no leshi. Ima hala cheche. Ima kwa ihe na akọ nka njikoliki. Ime eme mkpọtụ. Ebe ndị ọzọ anabasịsị anya, ebe niile mkpọtụ adịrọ. Ọka anụ n'oge anyị n'abalị, ike adịrọ mbiko. Urula gike na joga ajụjụ. Geji wa ajụjụ di samia. Sabe que eu vou lá me dar social des zones bonnes. Oga Biko, ikado na kana. Bien muta. Ego njikwesi ha obere uru. Muta na ya mbu alika. Onya kam JS kan skolata nya kam na mandi. Anka ndi okara gi bata kiri latu mwam kam ma bata. Ima kwa kam bele diwe mego ni mama. Biko zeni mena ni mede. Nyi. Eko kwa ni jogba he. Ba chibela ma joge. O muna nigi ho anyi re bra he je buari. Dima to tima ko bubu. Icho na shimiri. Icho shiri ba mo no. Igi nyem akpe giri. Igi kuna akpe giri ba. Nimi aka mana ne giri. Mama na rieri. Ebe ka mmesi weta ọ dịghị ka m nwere akpa ego iri na mechi ndị a sichapị ọchacha ike adụrụ m okwu ịchọ ka m bụzie
Agamakone ọkwa ife nne m gwalụ m agwa afụfụ webue m onye ka m gakọrọ ije ụwa lenu ka m si jee ije dị afụfụ webue m ihe okenye na-efu nwata rie n'ọjị nọma mfunata afụfụ webue m maka na onye kpọrọ ọba ya mkpọkọrọ n'ụwa gbata obi ewelu ya wekpola afịfị ya n'ụwa afụfụ webue m mmeri ke nne yi ntị n'olu achọrọ m ịwụ ka nchịkọta ihe ndị esi nri onwe nri nọ n'ụlọ achọrọ m ka m gụrụkwa onye nwa m mana kọwara gị ihu n'echi gara aga ahịa hụrụ m njem na ebe ụlọ ahịa m echi m ụtụtụ m ụlọ ahịa ya eru anyị asụ arị onye bara nga bịaba jụọ m enyi gbọsara akpọsa iregerega nke hụrụ m ugbula aka tọrọ peni sheshi ke gbawara isi anụghị m akpa mana kọwara gị okedụka iwe ọnụ ụgha eziokwu dụrụ gị n'ọnụ eziokwu dị gị n'ọnụ ụtụtụ ọma gara enyokwu ihe enyo ọ bụrụ dị ka m hụrụ n'onye ebe ị nọ were ego n'ego inwe ihe ị na-akpata na-achị ndị ilo na-atapapụ m okedụka ihe na-ego bibi tupu isi ebe akpọ taa tupu isi ebe akpọ ihe na-ego m nyebego ihe nwa m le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  ọ maka nwaakịrị nwaanyị ihe hụrụ nwaanyị echi gara aga ejikwala nga anwakwala nwachiri ebe a akwụkwọ ka ahụ nịgbanụ ọ maka ka ọ dụbere gị ya eji efe gị isi mana kọtọla gị ugbu kemgbe iji dịba ụyọ m nga ahụ ụwa ya ama ma mgbahụ ụwa rịmarị ahụ adị m onye ajụm enyi anala imenakpa ole gabịa nga akọla m hema m isi na ọdụ ya asị ka ị na-asị iji ego ọ bụrụ ije gị iji ihe ọzọ agụwakwa gị ngwa chewe dị mara ihe na-agụ gị chewe erela m osikapa taa nta anụ ọkụ na ihu ihe na-agụ m obi na-enwe ya bụ ọka ahụrụ ahụ na ahụekere ọka ahụrụ ahụ na ahụekere ọ ihe na-agụ m ugbu a onye ọ ga-agafere anụ ọnụ gị ọnụ gị na mkpọrọ ụmụ nwaanyị n'ime unu rie nka na-erie nka nsogbu adịrọ na-eri nnọọ ma gị ihe na-adị obi ọma na-eme gị na-emekọ nwaanyị ya na-ekọ na agwa gị na-agụ ụgbọ mmiri bụ mmiri anya ememe obi ya ụmụ nwaanyị a bụ onye ahụ gwara gị mbọsị ahụ m bịara bụ onye ahụ gwara gị jidere m na be enyi m nwoke jide akwa m niile dọkasị agba m ọtọ nnukwu m n'iro mana onye a bụ onye m gwa gị m gbara mbọ ihe niile m ga-agba na ndụ a ka m nọ gbaa mbọ ihe niile m gbara mbọ onye a were mme ihe egwuregwu zụtawa ihe chọrọ ịzụta na-ekwu eziokwu
I know go even when I Ego kadi kose ego ego ni. Ego ne ka ese. Ego iri atọ. Naira iri atọ. Dị mma. Naira iri atọ. Agwezi na naira iri atọ nne na ego jide weruwe mmiri ọkụ na-ebu ndụ. Mary again. Hey. Huh? Mary.
Ọ gịnị na-esezi? Ifria, ifugoni anụ. Oyi mụ na m aka agwa gị bụ ajọ oyi, mana oyi m na m gwakwara gị agwa bụ ezigbo oyi. Nwa m onwe ife nna agwarọ gị, onwe ụzọ m esiro wee yọọ gị sị gị gị na-eluo nwoke a na-abịa ebe a anya, na nwoke a abụrụ ezigbo mmadụ, nwoke na-akụ iyeli ntị, ine ya anya n'isi, azụ ya n'izi avọ sacha dị ka ọ dị torotoro. Isi na ọnya ga-anụ gị. Mbọsị m ji mara na ihe mgbu ga-ebudogo bụ mbọsị ijufuru ezigbote ngọzi Chukwu nye gị bụ nwoke a bụ Patrick. Ọ mbọsị a ka m ji mara na nsogbu ga-ebidogo. Mama, I'm so tired. I'm not waiting. Okay, look over there. You could go there. What do you know, Boba? I don't want to have a I don't have we are. Oh, man. If we're defending an afternoon, no. Ibula bagi si na be diginata. Nyanwa aguri igbo nata na bem. Kedu ti ga siwe bula fi me bata no lo meba. Kese ko igboro mo npa isi mu zo ka na abu. Ni ga wetere me ego m. Buri abu na ego. Kese ego m. Da wanya. Tionu ga na ba. Tionu ga na ba. Oh, I ga chali je gidi le ga cha. Mgbe na gi ja gbo gidi na de chinu so ga ba no hisiro ya ga ba no so. Na gba gi nne gi we da se. Awu ti gbo be ga. Ngba ni nanya. Nna gi na si igbo Adam di Sam. Ge wana na si igbo ga we so n'isi. Kedu ihe ibe masịrị. Onye ara wetu wa ime. Onye ara ge we si ebe ahụ ga bata n'ụlọ sira. Agwa nje agwa. Onwere ko nwoke yesi wee chu nata nwa gị. Gị nwa bụ nne ya tupu ya na be nne ya. Ada emi eme. Ya bụ na ngele so mgbo onye ara mụ. Ka bịa. Hey, ọ bụ onye na-abịa igbo. Hey! Anụ ọhịa na-eyighị nna. Ana m achọcha nne gị na-achọcha ihe gị na-eji nji. Anụmanụ ihe ahụ iji agwọ nne gị gara ka ị na-aga. Okporo ka hapụ. Gaa na. Onye na-agba onye Igbo ga-ebu uru n'obodo a. Ịma na Igbo nwere aha niile dị iche iche. Egbo Igbo ya asa, egbo ya ga-eyi ntọ. Egboti ya tampe, ya tapịa gị. Egbo ya sụma, ya sụrụ isi n'ọkụ. Anụmanụ. Onye ara tụọ gị mama dị onye ara na-atụ ma ndị na-ekwu eso n'abalị. Kemgbe ị gara chọọchị nwere ihe imete anụmanụ. Ọ ga-adị gị mma enwe ihe ga-eme gị. Jisie ike ma ọ wụọ na ịla ugbu a na-eri akwụkwọ nri na-atakwa ụmụ ọkpụkpụ ndị a na-agba keji ka ọbara gị nwee ike na-agbagote. Nne biko na-elezite ya anya ọfụma, ọ ga-adị ya mma. Mana biko onye dibịa oyibo, otu anyị si n'ọbalị ya gbadara agbada, ife a dị ka akwụkwọ agbala, ọkwa nwee ike kpata ya rụọ ọnya nye ka ọ na-aṅụ. Nke ahụ dị mma nke ukwuu. Ọ wụọ na ịhụ akwụkwọ agbara ahụ, mee ka ọ dị ọcha, sachaa ya ọfụma, fụọ ya na-enye ya. Chazie ya mgbe ọzọ ọ ga-abịa, ọ bịazie ka ụmụ nwaanyị ndị a na-elekọta ụmụ nwaanyị
ndị na-elekọta ahụike ụmụ nwaanyị nyezie ya ọgwụ ndị ọzọ ọ ga-eji ọ gara aṅụ mgbajebe ka m nwee ike fụ ya ka m fụ m onye nke ka ọ dị na Ijeọma Katago m nne. Kepere ihe mere m ihe a. Nene ihe mere nkịta na nkejimechi ka ọkụkọ. Akwa nke na aga m aba ụgbọ abalị. Na gị pụta n'oge ka m fụta ụzọ wee jebe ebe ụgbọ ga-esi were pụ. Nchegidezi ehichakwa. Na-erapụkwa okwu na okwu abụrọ nni. Gbalaalụkwa m na m amara ife na-eme. Kemgbe m nọ n'elu m ọkwa otu a ndị ka nka dị. Otu a ndị mgbe a nsị gị na nga dị ọrịa ka nka dị ife a. O wee bụrụ nsogbu wee bụrụ na onye ekotere ọgọdị ekotere ya. Gịnị meziri? Ọkwa nwa m nwaanyị mere ka di ya tiri tụpụrụ ya ngwongwo chụnatara m ya na be m. Ụmụaka kịta ada n'ihe akpọkwa ọnụ mmeri nwa ya. Akpọrọ m ya gwa sị ya nwoke anyị na-aba ejukwara ese. Nwa m na-echekwa anya ọfụma na di ya bụrụkwa enyi. Na gị nọchakwa anya ọfụma tupu ị baba. Ọma nne ya maka na fa marụ na ife anya nwa bụ okenye nọ n'ala wee fụ na faligodogodo enu ọjị fama mfụ ya. Mgbe nke anyị bụ na anyị nọ enu di ajụọ na-ese jumie iwe gaba kịta ụmụaka kịta buru ha akpa babe nwoke wom ọnya fa na-ebuzi chifu ụzọ fa na ife wee na-eme. Nwa m nwaanyị ka m kpọrọ si ya na ka m si afụ nwata nwa okorobịa na anya adị ọkụ ya mma wee si ya na anya adị ọkụ ya mma ka m si wee na-afụ ya. N'ikiri nwata nwa okorobịa na-eyi iyeri ntị o yiri iyeri na ntị ifu ntutu adị ka ọdụ torotoro ewo ya ka ị na-echere anya wee sị na onye nwa ya anụghị na ọ bụrụ na ọ nụrụ ya na ya ya anwụ. Ọmalịcha nwata nwa okorobịa nke ọzọ na-aka ụka welu Chukwu wee fibe isi. Nwa m ji na ọma nne ya si ọ bụ na ya nụrụ onye nke a na ya ya anwụ. O jegoni ya nụ wee fụ ife dị na ya. Ụmụaka kịta ejiri ntị kịta abụzi ọ na-agba obodo oyibo ọ na-apụ n'abata nye nwaka ya ọ topụrụ etopụ ọma Fatiba fada chi ma emekwuru ego ma emere ego ị na-ekwu na ụmụ nwaanyị ka ọ dị na nwaanyị ka ọ dị na nwoke. Ịpụtazia nwata nwa okorobịa chọrọ onye ọya anụ oya eji nwayọ ka mgbe nke ahụ jụọ ese etinye anya n'ala wee chọta nwa ọya anụ. Ọ sị gị nna mee ịfụ nwatakịrị ọ na-acha ka ụgbana imi egwu pịam iji ya wee na-ama ka mami ghọta n'ifu ọlụ ya na arị ya akwụpịororo m iji ya n'ifu arụ ya niile ajị eji n'ifu ajị dị nwa n'ahụ ịdaa ọmaba na ya ọnụwa echi ọkpọtọba. Nne m okwu abụrụ nri biko o jiena ka ndị agaba mama nka na-enweta ụgbọ biko ya chere ị na-eche mmadụ anyị echere maka bebe. Aṅụrị ọ ji nwoke ike ọ ji nwoke ike iku na-ejugo. kedu ife anyị mee? Kedu ife anyị mee? Esuru m oyi ịmara ihe ume anyị bụ ọbịa n'obodo a. Kedu ihe dị ya? Banye akwụkwọ ọgwụ ngoro na ọgwụ onye ọgwụ ngoro na n'ebe n'aka ndị ahụ ọgwụ malaria na-eme ọkwa ịba na-eme m. Mechie ọnụ gị ijikọ mbe gị tọtọrịtọ ijikọ asụrụ ya ga-asụrụ ya. Iku na-ejugo. Ife mma na onwere ife anyị Ọchọrịsị gịnị?
Uno man ya bi adroma ni adroma na dey say to boda. Le ha. Okay, this cool. Haji. One Ibadan yem. Okay, this cool. Let me far. No my man. I'm a human. I aga na kiwe. Ọ bụ na na kiwe. Aya gwa na ozi ejiri anwụrụ ọkụ eru gị ntị. Aga na. Akwa mmadụ kunu na nya. Akwa mmadụ kunu na nya. Na aga. Agumba na oji o ndamulo Agumba na oji ndamulo Anesifa anerikwoni ndamulo Anangifa anatachikwosa ndamulo Agumba nyelo onwe aka ndamulo Mr. Oji nyelo onwe aka ndamulo Agumba ikpego kwe mana ndamulo Oji lachago kwa yele Ine sifa Ine nejelika Ine negi ine nenga Makanando hipo fakuloku ese Better sofe feda flock together Onyunu bulebu amambana tame Agumba o Agumba noji o Agumba noji Ọkụ ife anwụlụ nu na-emenu nọ Alo Igbo tụtalụ nyakunu ji eme ife Agumba Nke noji Igbo eselu n'ụtụtụ ọnya na-akacha mma Nke eselu n'ehihie iji eme gịnị Agụ Nke noji